Ndewo, ka ime ịpụtakwa n'ụbọchị taa. Nnọọ n'Igbo Learning Blog na ngalaba Daily Devotion in Igbo, ebe anyị na-atụgharị uche n'akwụkwọ nsọ kwa ụbọchị n'asụsụ Igbo. Anyị kpọrọ ya Daily Refresh, mmiri ndụ kwa ụbọchị. Anyị na-ewetara gị okwu Chineke site n'akwụkwọ nsọ n'ikuku na app nke a kpọrọ YouVersion. Ebe a ka m si agụpụtara gị okwu Chineke kwa ụbọchị. N'ụbọchị taa ka anyị gaa n'iru ka anyị fụ ihe Chineke chọrọ ka anyị nụ n'ụbọchị taa. Ọ sị, ma mụ onwe m ga-abụ abụ banyere ike gị. M ga-eti mkpu ọṅụ banyere ebere gị n'ụtụtụ, n'ihi na ị bụrụworo m ụlọ elu na ebe mgbalaga n'ụbọchị mkpagbu dịrị m. Ị ghọtara ihe nke a na-ekwu? N'abụ ọma a, ebe anyị si gụpụta akwụkwọ nsọ bụ n'abụ ọma. Ebe anyị si gụpụta okwu Chineke n'ụbọchị taa bụ n'abụ ọma isi nke 59 amaokwu nke 6. Ka m gụkwa ya ọzọ tupu m kọwaa ya. Ma mụ onwe m ga-abụ abụ banyere ike gị. M ga-eti mkpu ọṅụ banyere ebere gị n'ụtụtụ, n'ihi na ị bụrụworo m ụlọ elu na ebe mgbalaga n'ụbọchị mkpagbu dịrị m. Abụ ọma isi nke 59 amaokwu nke 16. Ị ghọtara ihe nke a pụta? Tupu m gaa n'iru, a sị m ka m jụọ gị, itinyegokwa aka na subscribe? Biko, ọ bụ na ike sonyerela anyị, ana m asị ka ibinye aka na subscribe ka ọ ga-abụ mgbe ọbụla ezipụtara ozi a ka isoro na ndị mbụ ga-enweta ya. Bụkwa na ozi a na-amasị gị, tinye aka na like ka YouTube nwee ike ịgwa ndị ọzọ ihe na-eme ebe a. Ọ ga-abụkwa otu ụzọ gị nwa na onwe gị sikwa agbasa ozi a. Maka nga n'iru ka anyị tụgharịa uche. Ọ sị, nke a bụ abụ ọma David dere na-agwa Chineke sị na ya ga-abụ abụ banyere ike ya. Ike nke Chineke na ya ga-eme gị, na ya ga-abụ abụ, na ya ga-eti mkpu ọṅụ, ọ bụghị mkpu iri uju, mkpu ọṅụ banyere ebere Chineke n'ụtụtụ. Ịmara akwụkwọ nsọ gwa anyị sị na ebere ya na-adị ọhụụ kwa ụtụtụ ọbụla. Chineke anyị dị ebube, Chineke anyị dị ike. Ịtụkwasị ya obi, nke a ga-abụ oke gị. Kwa ụtụtụ ị ga na-eti mkpu ọṅụ banyere ebere ya. Ọ Chineke onye na-adịghị agụkọbara anyị mmehie, ebere ya na-adị ọhụụ kwa ụtụtụ. David matara nke a wee were ya na-agwa Chineke okwu. Maka gịnị? Ọ sị, n'ihi na ị bụrụworo m ụlọ elu na ebe mgbalaga n'ụbọchị mkpagbu dịrị m. Ebe mgbalaga, ụlọ elu, iligo n'ụlọ elu nwee ike nọdụ na-afụzi ndị niile. Ọ sị na ebe mgbalaga, David matara na Chineke bụ ebe mgbalaga n'ụbọchị mkpagbu dịrị mmadụ. Amaghị m ebe gị nwe onwe gị na-agbalaga ma mkpagbu bịakwute gị. Ọ bụrụ na ị nwee mkpagbu maọbụ nsogbu, kedu ebe ị na-agbaba? David matara nke a wee na-ekwupụta ya. Amaghị m maka gị, mụ onwe m matakwara, ya kpata m ji wee sonye na-atụnye ọnụ na-agwa gị n'ụbọchị nke taa na Chineke bụ ebe mgbalaga kacha ebe mgbalaga. Ọ dịghị ebe ọzọ ị ga-agbalaga maọbụ ị ga-agbaba n'oge mkpagbu ka ị ga-enweta mkpuchi karịa n'ime Chineke. Biko, esokwana na ndị na-eje na-esonye otu nzuzo dị iche iche iji wee sị na ọ ka ha nwee mkpuchi maọbụ nchekwa ebe ha ga-agbalaga n'ụbọchị mkpagbu. Mba, tụkwasị Chineke obi, were Chineke mele ebe mgbalaga gị. Ọ ga-adịrị gị na mma. Ka m gụpụtakwara gị okwu ọzọ maka ndị ọ na-afịa arụ ịgụ akwụkwọ nsọ n'Igbo. Ọ sị, ma mụ onwe m ga-abụ abụ banyere ike gị. M ga-eti mkpu ọṅụ banyere ebere gị n'ụtụtụ, n'ihi na ị bụrụworo m ụlọ elu na ebe mgbalaga n'ụbọchị mkpagbu dịrị m. Abụ ọma isi nke 59 amaokwu nke 16. Daalụ.
ọ dị echi. Echezọkwana subscribe, like and tụsa ozi a nke a sịrị share. Udo dịrị gị dịka ị na-eme nke a. Jisie ike. Ka ọ dị echi.